ife nri mere Igbo dị ụzọ 12. It gave ndị Igbo the pride dị na ha nwere ọchịchị gbasara Igbo niile tupu ndị ọcha abịa. Mbụ the Igbo market days, Eke, Oye, Afọ, and Nkwo. The nya afia na-anọ Igbo n'azụ wụ nri. So reinvented the Igbo calendar. Yes. The 4 market days from which you now have the year. Okay. Number 2, Igbo lunar calendar based on the movement of the moon. Civilization Sumwelu calendar na Nigeria. Weruga nke ndị Arab, ndị Sokoto wete. Anara anụrụ maka calendar ndị ọzọ.